UGWUMBA. Enwere otu video anyị fụrụ mgbe gara aga na ha akpagharị ndị mmadụ ekirie ya. Nya bụ video ọ bụrụ dịka na ha iso nkirie ya maka ndị na-eso okiri ya anyị ga-ewepụtakwu ọzọ ka unu fụ ihe mere na ya bụ video ka ọ ga-abụ ọ bụrụ na anyị na-atinye eziokwu ọnụ ugbu a na onwe ya were uche na-enye ndị mmụọ maka na ya bụ ihe dịka ebe a na-asị na ekwensu na Chineke na-anọ ma ọ bụrụ na ekwuo ya etu ahụ ọ bụghị ihe na ọgụ maka ọ dị ka a ga-asị na egwu na-atụ onye ụkọchukwu ma ọ bụ na obi akachaghị ya mana ọ bụghị ọsụsọ mmụọ bụ ihe ga-etinye ọnụ n'ụbọchị tata maka na epetighị ndị Igbo ya bụ na dịka anyị na-ekiri ya bụ vidio ikiricha ya anyị ga na-achịta azụ ka njuzi epetike ndị Igbo. Onye a bụ ekwusi eke. Alright. Enwere serious issue chọrọ ka want to save the video. Adị ama ama. Papa nke nwaanyị, Kelechi and whose father came here. Now, a mom made wedding until the one then I was because now Mama Kelechi and the father Amaros, get up by your mother. Get up, Papa, for name ever. He came here more than 20 times. Okay, stop. Marriage. What is the problem? No divorce from Mama Yanka. Then also many allegations and all that. Even the West that made it out at their mama. This man came to me when I said, can you feature him that this girl no idea? And for a very long time, because this young man and they have been not for a very long time. And at the end, they still want to be together. In such manner, as a father, who was racing, oh, Chineke, I don't want to live in a work another. And this man is seized. Not get take oath. Okay, before then, I asked this man, yeah, Emily feature game Kawadinaga when you always because not from America use the ex-wife. I get an house, who's almost in top. I guess Yanya. Then the young girl gave the hot, maybe a young people, so that the marriage will work. I said, okay. What did I tell you? Can I come on? Now, where was I? Even as a priest, a question of me sick now in the house. But I said, since this man, the devil want to use this man to stop their marriage, the marriage of his daughter, the first daughter. Yeah? The first daughter. Since it is like this, for us to also, then you will now come back. Now, they went and bought the whole thing. The man required and carried the whole thing to ROC Bank. Bulls in ROC. Change you. Can you know the problem? Like I was thinking again. I'm once Namun and the mayor and the cause. On your balance, Namun and the mayor and the cause. Yeah, we can all see and okay. So, and I want you people to judge this matter. Oh, we find a law of karma. I'm not going to marry a simple because Nagina dear mouse. In 1 year, Nagina Mamaga because nature in a wedding. And the man later came here and said, why did you take some decision? You came here and for peace to reign. I accepted now a gentleman. I have a young people. And the man said, now where am I going to horse? Or going to wine and the orgy? Where you are people. What did I do? I was getting that. I get again. He gave me horse. Well, wine and the Obunike will tell them. When you go and buy the orgy so that you go and beg the father. Now, for we believe in up, what have you done all this before? The man said, before a man can here. Now I can we, I am a colleague again. Didn't take your opponent. So they are here now. I will pray for them. They
go and face the war. And then not give them certificate. But card go no car. I got my better. You can't man to. If I get me, I may not. UGWUMBA. Ebetike. UGWUMBA. Ikiri video ebe nwoke ụkọchukwu na nwa agbọghọ na die bịara ịgba akwụkwọ. A bịara ikpere na chọọchị. Ikiri je. Ekiriko m ya. Ha. Awesi. Mgbe ị na-ekiri kedu ihe chọpụtara na ya bụ video maka afụrụ m ebe ụkọchukwu kwuru sị na ya wetara ma hot ma nkwụ dị agha eji wege papa ha eji wegara gawazie na arụsị. Ọ bụrụ na ọlta Chineke ga-esi na ewere ihe eji wee gaa na arụsị o mechaa ụkọchukwu na-asị ndị nteje ọkụ unu dị onye ka ikpe bara na ya bụ ihe esi m ekiri ihe ka ịma opinion ndị a ihe ma na ụkọchukwu merụ were nke Siza nye Siza ma ọ bụrụ na Siza nwere were nke Chineke nye Chineke amụghọ m ebe nke Siza dị amam ihe mmadụ na the man mere ka otuto dị n'iche n'iche mindset dị iche etu esi were ezie ihe mere na ọ fụrụ na ihe na-achị imebi ezinụlọ ka o si wee dịrị ya o weta nke tikwuo na nke ndị je na-arụsị ihe ọ nwebụ je na-arụsị ya ka a jụchụọ na arụsị ha mazi ihe mere na mana ihe nwoke mere ọbụla ka o si wee masị ya ka o si wee dịrị ya ya were ịkwadoro si were nke ewebatagoro n'ụlọ nsọ Chineke ga-awụnye Siza ọhịrị nke bụ eziokwu ụdat na amazi kịta nke wetara n'ụlọ nsọ nke si n'ụlọ nsọ wepụ bụkwa sị na were ọgbụrị ma ya ewu na were ewu ma ya ọgbụrị nchekọ dị n'ụlọ ụka kịta karịrị ya amazi nke bụ ezie na nke bụ asị mana ime ihe na-egwu ihe nna ajụ bụ isiri were nke Siza were Siza okwu na-akụpụta okwu wee sị nke Siza ọgụnyekwuru ma ihe ewetara ụkọchukwu o ji achụ aja ma onye ọ ga-eji racha oil n'ime ọlta o gburu nye ha ka a gburu gaa setụlụ arụsị a sị n'uche nke ịmara na ọ dibịa oge enugboho akacha m ịmara na ọ dibịa okwu nwekwara ike igbu eziokwu mana Ebetike enwe ebe ọzọ anyị chọrọ itinye anọ bịa ihe gbasara nwoke a siri na nwa ya na ọ bụrụ na ọ gaghị ahapụ ịdị na-ekwunyere mama ya na mama ya enwe na mmekọrịta kpatakpata nọ ya bụ n'obi ada ya aga n'ọdị na nwunye kedu ihe chere emere nwoke a kedu ihe nwere ike ịkpani nwoke ọ sị na nwa ya ama nnu di nwa nwaanyị etu onye ọbụla ka na-achọ di ọ sị na nwa tiegodo ya bụ okwu ọnụ anyị mekụ na ihe na na-ekwu bụ o depend na mindset ana o mere one thing dị n'ala Igbo aya tie ọnụ mkpụrụ mmiri dị n'ala Igbo ahachi ihe mere ka egbebinata maka echere ọzọ ụmụazị na-aṅụ mkpụrụ mmiri ndị okenye na nkwu mkpụrụ mmiri kịta because na transfer of aggression adịelu na bloodline nwa gị na nne ya whether you like it or not there will be in communication if not in complete peace ihe na-ekwuzi okwu bụ na nwa gị na nna ya nọ in accord so na nwoke na-esi ọnwụ na nwa ya na nne ya anyị na-egbu ọ dị ka mkpụrụ mmiri nwoke ahụ ọha esezi ese o ji bọket aṅụ ya ọhụrụ ọṅụrụ ya aṅụ nụrụ mkpụrụ mmiri elu because nwoke bụ nwoke madatna iman transfer aggression gị na nwunye gị ebe nwa nọ so mkpụrụ mmiri ka anyị ajụba one ka ọ ṅụrụ ọ dị mma ọgwa na-asị mkpuo amaghị m ihe ga-eme nwoke ofu bụ na nwa kwenyere na nwoke na nwaanyị ịzọ nwa bụ iberibe maka na ọ bụrụ na ịmụ ụmụ ise enwere ike ofu n'ime ha ọ bụrụ nke nna ka ọ ka dị nso karịa afụ n'anya na-emetekarị ịbụọ nke ọzọ ọ bụrụ mama ha ịtọ nke ọzọ nwere ike ịbụrụ aka na ogori because a na-amụcha amụnye ofu onye n'ime ha so amanụ m ihe nwoke ga-eji si na nwa ya hapụ nne ya ada eme onwe ka ị na-ata afụfụ onwe ka ị na-enye nsogbu ọzọkwa ya bụrụ na ejidere ya bụ nwaanyị n'ịkwa iko ebe Jizọs na onwe ya sịrị si hapụkwa nwaanyị kwara iko na ọ bụ tata ka akwawa si gbaghara nwaanyị kwara iko ọ bụ ekwuruko ọ bụrụ na ijidere ya n'ịkwa iko ụmụ ya ma mgbaghanata ya na nne ebu nne mana tupu anyị si na nke nwoke pụta amanụ m ihe ga-eme kịta etu ọ ga-esi dị kịta na nwoke nke nwaanyị agbọghọ eburugo ihe ya kwuru nke nwoke anụ m na ọ na-eritobu mbụ otego ha na-arachara ihe na wee sizi ka emezie ya ka ọ daba kedu ihe gbere igwe ya bụ nwa agbọghọ ihe mere na nke nwa agbọghọ afụra ka na ebe ihe be nne ya
ọ na-achọ ka osibe ahụ pụọ na be di ya ana o mekwara ihe o kwesịrị ime because na mmadụ ihe nne gwachara ya mana for her to ijebe nna ya si nna na o mege o kwesịrị ime nọ nna ya zi ka nna ajụ mkpụrụ mmiri o mixed with pawpaw leaf na weed because n'ihe sokwara si mee mụ na gị ma that na like you said ụmụ ise ị na-esi nwoke nwaanyị ewere ịbụọ ụmụ ise nwaanyị ewere ịnọ ofu nke fọrọ afọ na-abụkarị ọ bụrụ na nwaanyị ada ọ bụ na first year obe ada nye na-eru nna nso ọkwa o ruru nso nye gị 50% anyị na-ama n'elu na ọda 50 onye kwuru nne ya so na nwoke bụ nna si na nwa ya na nne ya na-adụ mma bụ ya kwụsị ịṅụ mkpụrụ mmiri mana ị chere na ya bụ ezinụlọ maka ịma na abịa n'ihe alụmdi na nwunye omenala anyị kwunyere na a ga-aga ịnata ngozi nke nna ya bụ ngozi nke nna ha gawara ịnata ịfụ na baisikụl ekochie ikwenyere na ya bụ ezinụlọ ga-aga n'ihu ọ ya aga n'ihu because na ọ bụ na di gị enupụrụ isi na ọ ya eje ncha ịmadat na she's going against the gods mana ebe ọ bụ na o jere eje ọ bụ na nna ya ṅụrụ mkpụrụ mmiri the gods enego anya fụ that na situation osoro di gị n'aka na ọ na-aka osi n'aka so ngozi dị ya ọ dị mma biko okwu nke mbụ na amazi ebe a ga-atụ ụta ka nkụ ma nwoke dịka Petike kwuru siri mkpụrụ mmiri ụkọchukwu si ka e were nke Siza dịka i kwuru nye Siza o wee bụzi ihe dị n'ọta ka o wee na-enye ka gaa mee arụsị afọrọ m risef na ọ dị ka egwu na-atụ ya bụ ụkọchukwu egwu na-atụ ya egwu ihe arụsị a na-atụ o jicha ya mgbanye ekwenye ya ma ya bụrụ na okwu ada maka amaara m na e nwere ụkọchukwu ọ ga-abụrụ ọ bụrụ ka ụdị mmadụ ụmụ ụkpa o nwere ike ozi eghi mgbe ahụ mgbe ọ dị n'ozi nwoke m ọkwa na imeghe ihe a ma na a ga-ebute ya ebe a ịfụnụ m na Chineke na Jizọs nwere ike na ọ bụghị nke ọ na-abụrụ eme ụfọdụ a na-atụ egwu a na-asị Holy Ghost power super power Jesus power super ụfọdụ a na-atụ egwu ọ kachasị na-anọ n'elu mmiri dịka ibupụ mana ihe m na-ekwu bụ biko ụkọchukwu emetaghị ihe n'ụfọdụ akụkụ ụfọdụ akụkụ bụ na iwerigo ikike nke Chineke ji bụrụ Chineke kachasị elu wee nyezie si ka a ga nyetụ arụsị nke ya ị kwesịghị ime etu ahụ ekwesịrị ịkpọ ha ka ekpe udo ọ bụrụ na nwoke ekweghị n'uche nke m ọ bụrụ na nwoke ekweghị na ụmụ ya ma mmehie na ajụ ọnụ ndị obodo si ebe nwoke na-ekwe ọsụsụ ya bụ onye na-enyerebeghị nwa ya ngozi nwa ya ga-akwụkwọ ara ebe ahụ ga mmehie na maka na okpukperechi ma ọ bụ ikpe nke Chineke ọ bụghị n'aka mmadụ mgbe ụfọdụ ị na-asị na ọ ga-abịa nata na ọ bụrụ na ọ bịa ha eme m nke a akọrọ m ya ọfọ na akọ ijikwa ọfọ ị na-akọ na epetụkọ dị m nke nwere ihe chọrọ ikwu enwere m chọrọ ikwu ọ dị n'ọnụ na ọ bụrụ na m bụ ụkọchukwu mbụrụ ụkọchukwu mma eweta ego ejije na anya bụ arụsị bute mmanya ịmadụ implikeshọn o ruo dị a ọkụ so na ego ahụ na ọkụ so na mmanya ahụ ya gbara okwu ahụ nke ọ pụtara ọkụ ọzọkwa na ka eruru ebe ahụ ọkụ amụhụwa sị na ọ bụrụ nke m afụrụmahụrụ ọkụ ka eruru ebe ahụ ama spiritual thing ịdọrọ spiritual ya ghọta abụ nke spiritual thing ka eruru ebe ahụ ma nwụrụ ọkụ ọ pụtara ka nkọwalụ gị na asị na ọ bụrụ mmụnwa bụ anointing eziokwu ọ bụrụ na mma eweta oluo na ọkụ enwube maka o nwere ike ọ bụrụ evangelism ka ego ma ha jere maka o nwere ike nweta meji oje na arụsị ahụ o nwerezie nke ntị na ọ gbasa anụ so o nwere ike ọ bụ na ụkọchukwu ahụ nwere ike amaghị ka o si obido like ụzọ ya na-abụ ịdara nna abụ dibịa ọ na oje gị ife arụsị apịapịa mkpụrụ ọkwụ n'anya ọ chọ ka anyị na nwa okorobịa ọkwanụ na ọ bụ na o nwere anointing ka m a sị na ihe o gburu bụ ka ego eje rie ọgụ so o weje mmanya ahụ ebe ahụ ruo ọkụ enwube nke a gbasara ụfa mana nke m nwa bụ ọ bụ na ọmụnwa na onwe m mmeje rie ka ọkụ nwebe niile ihe dị n'ime ya bụ mụ akwado chaa maka na ihe eje ụka maka etu isi fụ ya bụ nwoke etu isi fụrụ ụkọchukwu ahụ ọ bụrụ na ị gaa ya nso ị nwere imetụ aka n'obi fụ na obi ya na-akụ kpukpukpu dịka i kwuru na ọ dị ka enwego mgbe ya na ndị arụsị nwere ihe na ị mara ọtụtụ ndị ekomeko ndị banyeziri ndị wayo banyeziri n'ihe arụsị kịta buru ibu asịghị arụsị imagine na a na-aga arụsị nke ịbụọ nke ịtọ nke ịbụọ ofu ịbụọ ịtọ maka ofu nwata chọrọ ịnụ di ka ị ga-akpọrọ ya gazuo arụsị niile dị n'ala Igbo onye ahụ isi ọ dịkwa mma maka na ọ chọrọ ịnụ di ọ bụrụ na nwata na obodo oyibo ya na onye ọcha kute ebe ahụ maọbụ ya na onye be anyị kute ebe ahụ na ebe ahụ mụọ ụmụ akpọ ozi bịa obodo oyibo na nwa n'obodo ịma nga ọnọrọ ebe a na-akọ ikekwe ọ bụrụ na ọ fụgo na dịbọị na onwe ya eji ego maka ọ bụrụ na dịbọị ji ego ikekwe na obikoba na
chọrọ ịnụ di gị nwoke ọ ga-enwe ọnụ okwu ikwu nọnsens si na gịnị mere biko ha tupu apịachi ọnọdụ anyị na-achọ ịpịachi kedu ọnọdụ nke nwoke maka etu nsepụ gị nwere anya ndị na-ele gị ọ bụrụgo bụ nwoke ya bụ nke nwoke ahụ asịrị na ị ga-aga n'arụsị maka ka i wee mụọ nwaanyị kọtụgodo ahụ etu ọ ga-adị ihe kwuru bụ eziokwu na a na-ene ka onye dị bacha ya akwara anụ enego nwoke anyara crusade n'anya nke mmụọ onye bịara ịnụ nwaanyị nwere ike ọ bụ na iko na-ebi ya maka ọ bụrụ na o ji nkụ ya anyị agwa ụdị ife ahụ ọhịa ọzọkwa bụrụ na nna nke nwaanyị outside nọ na-ese mkpụrụ mmiri nwere ike ya bụrụ ya mere rụrụ ọrụ dị na nwa ahụ biko ọ sị na afọ nke esi kpọrọ nwa gị debe arụsị ya ga-eje medie karịsịa na onye amụ ya biko ọ sị nwa ife ya eme gị ka ị kpọrọ nwa gị iji utu gị wee mụ jee na arụsị ka o jee na gịnị mere ọkwa ị na-afụ ndị na-akpọchi ụmụ ha na polisi o nwere nke afọ izuụka gara aga na Lagos ebe a kpụrụ ụmụaka ya gaa hara ha na polisi maka na okwu na-esere ha na nne ha okwu echiche asị ha kpọrọ nne ma ọ bụ esemokwu dị na nne na nna wee bazie n'ebe ụmụaka nọ mgbe ihe na-akịta achọ ka ịlapụta m okwu n'ọnụ ọ bụghị ịrapụta okwu ihe na-ajụ ọ bụrụ na ọgụwa bụ nke nwoke ahụ bịara ịnụ nwaanyị asị na ị ga-aga arụsị ịtọ ka arụsị ịsa tupu ị kpọrọ nwaanyị na nwoke ahụ chara nwoke ka na-egwenụ maka nwoke so wee jọrọ ka nwa ya ka akpọ ejegharị mana ihe ebe na aka esi nwoke ike maka ọ bụ na aka siri ike o mere nna nwa ya ekwu edie n'ọdọ ka ọnya mechara ife dị na nwa ahụ because na ụdị obi o nwere toward that thing onye ogosiri na enwere blood relation ka o si ga so na hazi ihe na ọfụma na nke m n'ịpịacha okwu nke m bụ na ọ bụrụ na nke nwoke epetigasiri ike kwa ọ bụrụ na aka adịghị ọ bụrụ na ị nwe ha aka ị nwere ọnụ maka mgbe mmadụ na-eji ọnụ zọpụta onwe ịbụ na enwere ego ị ga-eme risef ma ndị ji nkụwa na ha na-atụghị egwu ofu nwaanyị ka nye na ofu nwokorobịa be anyị na-eme eti ngwọrị mgbe ahụ etikata nwaanyị na onwe ya gbanitere ma ndị mmadụ di ya bụbu onye isi na ndị uwe ojii mgbe ahụ o wee pụta ka di ya naziri mmụọ o wee jiri onye nke a na-eme ihe na emeketa ya ruo ofu ụbọchị jiri iwe kpọrọ dibo amaghị ha na o jidere ya na nwaanyị ọzọ ga kpochie dibo wee pụta ebe ahụ si na nye nwa ka ị kara obi kpochie ọkwụfụrụ gị wa ọkwọ ya afọ ya si ọkwụfụrụ gị wa na a ga-eji mma sugbuo kịta na ịmụtachaghị ụmụaka ụfọdụ n'obodo oyibo ịnọrọ ka ime njọ ya bi na kịta ka ya ga-amagbu onwe ịmakwa ndị bụ ya agbacha mba nwaanyị kpọọ m mbọchị ahụ ọsị Mike na afụrụ ka onye anya ruru ala nwata bụ onye bụ unu biko ị ga-enye aka ya ọrụ m ebi onwekwa ihe dịbọ iche ọ na-anọ n'alaba mgbe ahụ afụrụ bụghị m ka ọ na-ama mmadụ ụra dịpụkwarụ n'onwe ya nwayọ mana na o nwere ọnụ okwu ịmakwa na ndị a ihe a na-ekwu ọgwụ ụfọdụ ji ọnụ kara obi napụta ha eme ihe ndị ọgwụ na-ama mmiri na-arụ nwa na be ọgọm enwere ofu ọgọm bụ na mgbe ha na-etolite bụ isi na ịkara obi gaa itinye ọgwụ na kashu maọbụ tinye ọgwụ na mkpụrụ osisi ọbụla ikonye ọpụta ojiri nwaanyị nyụọ mamịrị na amaghị m ka mamịrị na-agba mgbe niile onye ha na mamịrị n'ukwu osisi ahụ ọ rigoro elu oge ọgwụ ya gụchaa ya o were ike buru ya mana akpa na-arụ onwe ọ ka dịkwa ndụ ruo tata ya bụ ọ bụrụ na ị nweghị ego nwee mmadụ maọbụ nwee ọnụ iji azụ onwe gị ọkpụkpụrụ ike dị n'ọnụ okwu nekwenụ m anya biko na m bịara ịnụ nwa gị ka ị ga-eji isi m gawa arụsị aga m asị nwoke m gaa nụra after all ha na-apịarịbụ mbụ ha na-apịarịbụ mbụ arụsị ahụ ejideghị ọsịzie ka ya mee ihe ekpere n'ikpe n'ezi omume na ọ bụrụ na Anglịka isizie na ọ ga-aga ịga arụsị ịtọ ka o wee nụta ofu nwaanyị ọ bụ Jekọb na-agba agbabọ ya afọ 7 na afọ 14 ka o wee nụta nwaanyị na-abụ na gịnị mere biko ndị ụmụnna nwoke ahụ kwesịrị ijide ya ebe a ka na-apịachi okwu nke m ụmụnna ya jide nwata adịghị nshọ na ikekwe nwata adịghị ime o nwere ike ọ bụrụ na ya ka ha ji bịa ka ha mee ihe ka ha mekọrọta ihe na ka ama na ọ bụ na nwa nna ji nwaanyị na-arụ onwe mbọsị ụmụnna chọrọ ịṅụ mmanya ha ana ya nwoke a na-achite bịasịghị ego mmanya ahụ ọkara ka ebuoro ha mmanya pịachi ọnọdụ na ha nọ ndị Igbo ekele m ọnụ na mpịachi okwu m ụkọchukwu akademi ya shi n'isi ọ bụrụ na o nwere ọtakashọn ngwe weta ndị arụsị onwe oke na-azọ ha dugide gị na ọ bụrụ na ya dupụtaghị ịta apịa gị ibi ebugharịba gị eburu victim nke Igbo fada nke nọ na uke ebomọ nsọ
si na mgbe bifo bụrụ fada mgbe a na-achị echi na o nwere arụsị ya chọrọ ije bụ o jee gwara sị pụta the first day arụsị bụ mọpịa mkpụrụ ọkwụ n'anya ọsị ndị ahụ ọ sị na ya transfer ya in 14 days time onye ha 28 days prayer so before ndị na-etola ọ narị na ọ nagori ma Jizọs kwuru esi na ụfọdụ n'ime ha enyiriri ekpere na ebumọnụ eziokwu ihe na-abụ kabash so na demand bụ onwe ka ọ na-azọ nke nwaanyị ime ka ihe kwesịrị ime o eme ihe nna gị nna nke nwaanyị wepụ aka na mkpụrụ mmiri gee ntị wepụ aka na mkpụrụ mmiri ana nnọọ nke a bụ ada ujizo nwe ka onwe ndị ọzọ so enu ị na-aṅụ ajọ nkwụ ị na-ese gee if not nwa gị onye sokwa ya bụrụ nya bịara okwu anyị wee kpọọ gị asị nna ije na inye ha blessing gị because na ịmaghị ife nne ha gwara ụfa ana ụmụazị na nne ha ka dị close biko a transfer na aggression ị nwere wit nwunye gị tụ ụmụ gị ana ndawo na ijebe na arụsị nna gị o nwere arụsị ọ bụrụ na ịma na ị nwere arụsị ibute ebe gị na ije nke mbụ nke ịbụọ nke ịtọ ị na-aṅụ mmemme ị nkwere ụmụnne ọ bụrụ na ụmụnna m ya kpọta gị dogwe na tebụl pịapụ gị mkpụrụ ọkwụ n'anya ndị ọgbọ gị anyị nwere ọgbọ niile eweta gị pịapụ mkpụrụ ọkwụ na mana isi adịghị gị mma keke ụmụaka ịchọ ka anọ ebe gị ebe ọtọ n'aka nne gị na nwunye gị nwee problem gị na jes ọgwọ ya gị ahụ gị na nwa gị nwee problem nwa gị ebo ya biological child ka ọ bụ nwunye gị ebo visitor ọ bụ na ọdụ ọnụ mmụọ na mana nwa gị ya na nwa gị anọbeghị ka ọ nọ ka ọ dị etu ndị Igbo ka ọ ihe maka na iwe dị n'obi mana ka ọ fịara ka enwe amaghị ya ọ dị m ọfịa ga-adị ka ewu amaghị ya mana ụkọchukwu a biko ndị nọ ya n'isi maka ọ dị m ka Anglican ọ bụ ha Anglican ọ bụ Catholic Anglican ndị nọ ya n'isi kwesịrị ịkpọ ya jụọ ya ajụjụ si na ị na-agazikwa ịkpa mmanwụ ka ị ga-ejiji na-emezi ka a ga-asị na Chineke enweghị ike ama m na kịta enwere ike ndị kọmiti ya tiwogo ịma na ihe na-eme mgbe ụfọdụ bụ obere ihe mere etu a anyị agbapụta na soshal midia anyị ese vidio tinye ka e were ndị mmadụ were marakwa mana ọ dịkwa mma etu anyị wepụtara ya ka anyị were agwaji isi nwoke m na abịakwa n'ọtụtụ ụzọ na imetaghị ya ọ bụ eziokwu na ị chọrọ udo mana udo abụghị mgbe mmadụ ga-apụtara isi nweta akpụrụ amụ ka e wee mezi udo mba ọ bụghị nke m ka a ga-eji mee ka Chineke mezie okwu.